Ngahari iwe ọzọ ewerego ọnọdụ n'ihu isi ụlọọrụ na-ahụ maka nhọpụta bụ INEC ngalaba Anambra steeti dị n'Awka bụ ebe ndị ọrụ ngo ha gobiri iso ha lụọ ọrụ nhọpụta zugbe 2023 na-eti mkpu n'oke onu ka ha kwụọ ha ụgwọ lụrụ ha. Ndị ahụ na-eme ngagharị iwe buche akwụkwọ eserese dị iche iche na-ayọ ka enye ha ikpe nkwụmọtọ n'ihi ihe isi ike dị iche ha gabigara n'oge nhọpụta ahụ. Onyinye Agụbeze na ebe ihe a mere wee weta akụkọ ị ga-anụ ugbu a. Ka ọ na-ekwu okwu n'aha ndị ahụ na-eme ngagharị iwe, Maazị Austin Madumere gwara ndị ọrụ INEC ka a gbaa mbọ hụ na ha lebara anya na ya bụ ihe n'ihi na nke a na-egosi amaghị eme ihe. Ndị ọzọ gosikwara enweghị afọ ojuju ha n'etu ya bụ ihe si gbatakwuru. Kosiladị, onye INEC Resident Electoral Commissioner nke Anambra State, Dọkịta Elizabeth Agwu, ka ọ na-azaghachi ya, kwuru na ndị ahụ ha kpọrọ ọrụ bụ ndị akwụgoro ụgwọ ole. Dọkịta Agwu kwere na ngagharị iwe ahụ bụ nke ndị ndọrọndọrọ ọchịchị na-achịkọba n'ihi na ha hụrụ na nhọpụta emere na steeti a gara nke ọma. O kwukwara na ọtụtụ n'ime ndị ahụ na-eme ya bụ ngagharị iwe bụ ndị ji aka ha tinye onwe ha na ya, ebe ndị ewere site n'aka ndị Independent National Electoral Commission bụ ndị akwụgoro ụgwọ. Ndị akwụbeghị ụgwọ bụ ndị nwere nsogbu nke a maọbụ nke ọzọ na akara ha nyere ndị INEC ma na-agwala ha ka ha dozigharịa ya bụ nsogbu ka ha wee nwee ike nweta ego ha. Emechara wee mee ka obi dụọ ndị ahụ na-eme ngagharị iwe ana dịka onye Resident Electoral Commissioner nakwa ndị uwe ojii batara na ya bụ okwu. Ihe niile wee dazie jụụ.